ka ọ dị na-ekwukwa okwu. Hello ndị Igbo na-ege m ntị, Igbo ndị ọma na-ege ntị, ekene m unu. Biko nke onye chiri nya zelu, onye unu na-anụ onu ya bụ onye mgbasa ozi bụ Reverend Innocent Chukwudi Peace Udochukwu. Mụa bụ onye isi ụlọ ọrụ a na-akpọ Rhema Productions Limited and Rhema Productions TV channel. I nọ in partnership with the Lion Business Park. Ịgbasa ozi gbasalụ ebe a na-ekwu maka ya bụ kpọkọpị, ebe Igbo niile jikọtara ọnụ wee wepụta ka ọ bụrụ ebe ndị Igbo ga-alụ afịa, lụọ ebe obibi, lụọ ụlọ ọrụ dị iche iche, warehouses, factories, shops, estates, ife a na-alụ ebe anwa. Ana industrial park ka ọ bụ, eji $500,000 wee gota the certificate for free trade zone. So na container ọbụla ị na-ebu ata n'ebe anwa, Miss Lagos buru ya na-abata, Miss One buru ya na-abata, ị ga-agba ya free. Some people have got their containers there for a long time now, since 2021, and I buy container eba free of charge. So nihe na agwa anyị bụ na ọ baghị uru na ihe ndị Yoruba na-eme anyị na ihe a na ha ekwu ma ga-achụ Igbo achụ ma ga-ahapụ Igbo ahapụ na ha na-achụ isi ndị Igbo na ife a ka a na-eme ndị Jew mgbe fe enwebeghị state of Israel. Until na ha enwe state of Israel, onye ọbụla kwere ha ugwu, onye ọbụla respect ha. Ihe a ka m na-achọkwa ịgwa ndị be anyị na ekwesịrị inwe ana Igbo edozili ọfụma. A ga na-abịa na-agba nkiri, ndị niile a na-akpali anyị ga na-abịazi azụ afịa. Ama m mgbe nọ na main market Ọnịsha na early 80s, ndị mmadụ na-esi obodo dị iche iche, ndị mmadụ na-esi ma Cameroon ma Benin Republic, everywhere, Lagos na-abịa Ọnịsha na-abịa main market azụ afịa. Gịnị changezere? Ọ maka na anyị hapụziri be anyị pụọ, maka onye kpọọ ọgbụ ya mkpọkọrọ agbata obi eweli ekpo ahịhịa. So n'ihe na-ayọ anyị bụ na ka anyị malụ mkpa ọ dị akụlụọ unu bịa mee invest na this very Lion Business Park. O nwere ife adịghị ebe anwa, dịka m kwuru na mbụ, ọ ka m na-ekwu, ị nwere ike ịnọ ebe ahụ ịtọ na-apụghị apụ ebe anwa, maka na ihe ọbụla ị chọrọ dị n'ime ebe ahụ. City dị n'ime city, warehouses, industries, factories, shops, estates, exotic estates. O nwere ụmụ be anyị welugole place ha na-alụ ebe ga-adị ka Banana Island, ana side ebe anwa aka dị elu onye ejighị enough money there. Mana enwegasịkwa ndị emelie na ewe that ịbụrụ onye nnukwu inwere nke ndị nnukwu, ịbụrụ onye obele inweta nke ndị obele. Shops dị, ana dị nke ekwutala obele ụgwọ ibido ọrụ na ya ozugbo. O nwere ife ama dị n'ime ebe a, shopping mall, first class hospitals, first class schools, everything na na-achọ 5-star hotels, about 5 places, and nke ahụ agwụgo nwere space for 5-star hotels. So n'ihe niile abụ ihe ị ga-etinye n'uche, mara na ndị be anyị n'obodo oyibo na-eweta ego, na-ese ndị ego steady since ahụ na ụmụ gara aga ebidoro ọrụ ebe ahụ, ọrụ akwụsịbeghị ebe ahụ maka na ego na-abata, ọrụ na-aga n'iru. So n'ihe na-ayọ anyị bụ ka anyị tinye uche n'ebe a na-akpọ Lion Business Park. Esizina na ịmara ebe ị nwere ike ime invest for asị security. O nwere ebe security dị na Nigeria today, ana achọba na ebe ahụ ka security ga-adị, because n'ife niile a na-achọ ga-adị ebe ahụ. Onye city ka ọ bụ in another city, and onye ọbụla ga-abata ebe ahụ a ga-search ya very well. Ọ ga-abụ the most secured place in Igboland. So ihe na-ayọ anyị bụ ka onye ọbụla gbaa mbọ ka ji n'ume wee gbadataba na Lion Business Park Enugu. Ọ dị na side ebe ndị custom na ị na-aga 9th mile, isi Ọnịsha na-agbagota na-aga 9th mile, side ebe custom ka ị ga-afụ the big signboard dị there. Mana madam asị gị ka ị gaba there alone, ịchọ ịga ịkpọ anyị n'ekwentị na-eji ndị security were aba ebe ahụ, because ebe ahụ adịbe well developed. Ọhịa ka dịkasị so many sites there, ka ị ghara ịsị na agwọrọ gị ma ọ nwee ihe ọgbata uhie ma ị na-aga. So ihe na-ayọ anyị na mbụ, kpọọ n'ekwentị anyị na-afụ na ya ihe onyonyo ka ejụta ihe ndị dị iche iche kwesịrị ịma maka ebe a. Ebe a bụ Tinapa anyị, ebe a bụ Lekki Free Zone anyị, ebe a bụ the largest industrial park, business park na the whole of Africa. O nwere ebe dị ka ya, ihe dị there bụ 2,000 hectares, 2,000 hectares, not acres, hectares of land. So no ebe ọ ga-abụ ịbịa
ụdị ihe ọbụla ị chọrọ warehouse, ị chọrọ factory, do na warehouses na-agwụkwa agwụ maka ndị chọrọ warehouse. Amụrụ m oluchazikwala ebe 3 portions or so biko ị chọrọ warehouse bịa ozugbo kpọọ m n'ekwentị. Ọ bụrụ na factory ka ị chọrọ gbasi ike ozugbo. Shops dị ịkwụ ụgwọ shop, ịkwụwa some amount of money elucha dị 10%, ibido ọrụ shop gị. So n'ihe niile a bụ emelie ka ọ dịla onye ọbụla izi. Nwe na-ayọ anyị ka anyị mara na akụrụ unu bụ the best thing, maka na ihe a ndị Yoruba na-eme na-achụgharị, ọ bụrụ sọ Yoruba, ebe niile ụwa niile a na-achụgharị ndị Igbo ka oke gbapụta na street. Ọ dịka asị na anyị mere alụ, mana ọ dụtara anyị edozi ọba anyị, maka na anyị hapụrụ be anyị. Ndị Oyibo dị slow Igbo si na charity begins at home. Ndị Igbo si na a na-esi n'ụlọ mara ma wepụ bilo. Ihe ndị a niile ka anyị na-neglect wee na-aghọ anyị ahịa. Na ọ bụrụ na anyị dozie ebe anyị, anaba anyị enyere anyị aka pụọ mkpa anyị ke n'obodo ndị ọzọ. Mana ịhapụ anaba unu ọ na-ebe akwa na-atụ alịrị, o nwere ike na-eme gị affect outside. So bikonu ka anyị gbaanụ mbọ jikọta obi ọnụ, jikọta aka ọnụ ka edozie this Lion Business Park. O nwere ife ama adịde ọkwa ma na-anyụ de idozie ebe ahụ, eme ka ebe ahụ na-adị ọcha bụ contract ka enyere mmadụ na contract. Gota ada afụ ime gota anya, gota niile ga-adị covered, street niile ga-enwe street lights. Ọkụ ama na-anyụ de enwe solar arrangement, nwee hydro arrangement and every other thing a ga-eji wee make sure, gas turbine a ga-eji wee make sure na ebe ahụ na ọkụ ada anyụ de 24 hours. So no ihe nsị ka nkọwala anyị. Unu na-anya n'ihe onyonyo unu afụ na enwegasị new improvement gas new structures a na-etinye. The other time ngosili unu ife aka na awụ decking, mana kịta ebunibekwago that decking to even lintel level. That shows na ọrụ na-aga n'ike. Ifugasikwa ndị ọzọ ebe ndị ọzọ a na-ebido a na-alụ ọfụ. Ana m asị gị kpọọ anyị na-ekwentị dị na ihe onyonyo a kịta. Nọmba ekwentị dị n'ihe onyonyo a ka anyị na-akpalịa ka ị wee nwee ike nweta ohere, nweta ọnọdụ na dịsa ebe a na-akpọ Lion Business Park. Ime regret ye ngwana daalụnụ ka Chineke gọzie onye ọbụla nke onye na-eme bụ ezigbo ife ka ọ gaalịa nke ọma. Anyị ga-adị ka echi ada agwụ onye bịa aka na ananya biri ndụ n'aha Jizọs ka m na-ekwu nke a. Amen.